Ụmụnne m na ụmụnna m ele ụtọ ọnụrụ unu hụkwuricha ọnwa nọ nụwa nwa mba nnọọ awụchasịala m eyi ụmụnne m ka m gara m igbu oge ọnụ ụzụ atọọla mkpọtọ mkpa akpọọla ka enye m ọnụ ka m gbara igbu oge ọnụ straight to the point. Ewu nwoke nọ ngalugbo elege manya ewu nwaanyị nọ ngalugbo toruo ntị gị ala were nnọọ ntị ṅụgwuo m ya n'ọnụ m were m ọka gwuo ọnụ na ntị n'ihi na asị ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ. Anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fonu sị m nwaanyị mba nnọọ mza ya sị m were akụkọ n'ugbo ene na o juru ekete na ngwa m zi isi ya ebo m ya mbupụtara ya ụmụnne m zi nụkwa ka a na-ebo m n'isi ọwụ ọnụ ka eji akụ ya sị m nwaanyị mba nọ na akụkọ juru abụọ mana ya ga-egbu ya na nkenke na nna ya lụrụ ndị omi abụọ na mama ya nwoke nta nwanne ya nwaanyị step sister ya ka ihe n'ugbo ya na akụrụ m mere as a matter of fact na ọhịa nọ n'elu ya now. N'ifo ndo na yeshi na polygamous family na yeshi na beautiful polygamous family na ha achọghị ịma ha ama ihe wụ half sister na step sister nwunye nna ka ishi nwunye dị mma ya wụ mommy mma ka emụrụ ya mommy na ha na-eri n'ite niile na anaghị ekwuwa okwu hụ nwanne nwaanyị from the other mother ga-emechi ọnụ na mpa ha kwụrụ ha niile agbara na ihe mere n'ime ụlọ ha nọrọ n'ime ụlọ ha na onye bupụtakwala nwanne ya na ashịrị na onye ga-ahụkwa ihe ọjọọ bịara eme nwanne ya eme nwanne ya ihe ọjọọ na ihe ha ji biri na ọwa ịhụnanya enweghị na-asọ nwanne ya oyi na ị nara nwanne gị onye enwe ojii otu a ka ha si biri. Mgbe ụfọdụ ihe erubide na ọ nwunye dị mma ya ka ishi ka ya na-aga akụrụ ọbụdụdụ mma ka ịmụrụ ya bịka mma ka ịmụrụ ya tetụ hash na mgbe ụfọdụ ọkụwa ha ihe na ọ nwunye dị mma ha nwunye nna ha ka ishi bụ onye na-abịa ba mma ha kwụsụo ya na ya abụọ gbengam ị ga-eche na ụmụ ya ka ọ gbatagara ọwụ ha nwa mma ha mụrụ ka ọ gbatagara na ọwụ dịka polygamy ya nọ n'elu ya. Na m na-ekwe ihe na-emewu half sister ya na nna ya na ọ ya wawo ka anọ na nwaanyị ọ mara mma tupu na mma nọ n'ọbara ha ma mma nọ n'ọbara ha na ha niile mara mma ma onye ihu onye azụ mara mma mana this lady na nwanne ya na ya na-agwa m na ọ mara mma ọ ya ka ọ kpọtara nwoke na-alụ ya the man na-agara bịa very handsome guy topu jikwe na ego eme gị ọfụma ọ ya ka emege ihe isi nwanne ya nwaanyị ọ na-akwata anya na-ele ya nwa na otele ya gafee eme ole ya smile mkpụrụ anya niile ha ya n'anya ya efilie na ọ naanị ya ka ọ lege ya banye ha na room shi na window na-ele because anya ha niile nọ n'oche mgbe ụmụnna agbakọ emege ihe isi nwaanyị last born ha ka ihe toro ebute ha ekwe mmiri ya ebido ha elewe ka elewe were anya ha ya n'otele n'ihi na ha na-enwe ukwu n'ụlọ ha onye ihu onye azụ bụ ukwu olewe ha ka eghewe ọnụ ya sị nụkwa nwoke kedụkwa ka ọ dịta iberibe nụkwa ọ na-elecha anya na-adịghị mma ihe ihe echegela obi emekwala ihe isi nwaanyị mechaa ruo mgbe a na-agba nkwụ traditional marriage na nwaanyị mba nnọọ mza onye ọbụla jike gbawụọ na famili abịara famili mma na ha dị mma na ha ji abawo nọmba na nna ya mụrụ ụmụ hụchiche everywhere na ha niile hụrụ nwa ha n'anya na enweghị room for any outside bata many nonsense. Ọ ya ka ya gafega nwata nwokorobịa nọ ntara alụga nwanne ya nwaanyị step sister ya akpọkete si ya na ihe chọrọ igwe na ya na ọ mara mma na ọ wụ na ya hụrụ ya before nwanne ya na ọ ya ka ya na-elu ya jụọ what's the meaning of that ya repeat hekwula onwe ya ọzọ what nonsense ọ gwakwala ihe ahụ nọọ nwanne ọbara ya na gịnị ka o mere ya kwukwulekwu nga nụọ nwanne ọzọ mmanya ma mpa ya nọ destin na marriage a cancel kwala ya lelee ụdị ka ya respect kwa onwe ka ejiri ọsị ya sorry ejiri nwayọ banye ha n'ime ụlọ o ruo ha 1 hour last born ha ken buteregere ha mmiri the day emege ihe isi ihe nọ na list ke butegere ha mmiri abịa meet eshere ya bịa shepụta esi ya bịa ọgwụ wee sị na ọmakwa dịka onye ke na ọmakwa dịka onye ke sista lụga na ọdịkwa ka ọ dịta ụdị ma na ọdịta nwụtụrụ mental na ya nwere ya akalanya ugboene ya asa akalanya o mekwere nụ na-eji ma ya na ya gafere akọ ya aka n'otele gwa ya sị ya na emecha ya bịa soro nwanne ya nwaanyị riri ego na ọ bụ eziokwu nwanne ya nwaanyị ka ya lụrụ mana ọ bụ na onye nye ya obi ya na ya ga-eji ego meṅa ya ya efetapụ akalanya nwa ya akalanya dị egwu ọsị ya sọrị ya pụtawa na ya ghọtakwa ahụ ya gwa ya sị na ya hapụga
na o kwutekwara ọ gwaghala nwanne ha nwaanyị Igbo na ọ ga-cancel marriage na ọ masị ọ na-agba nhodi na ọ gbagidere nhodi before ya emekela accept na ọ gaghị ekwute ugbo na nsogbu na ọ chọkwana ikwutekwute ọ gaghị ekwutekwere mpapa ha ka aha ebilie gbapụsị ga kora mpa ha ihe na ugbo mpa ha nụrụ ngaji ozi si ya bịa by then nwanne ya nwaanyị ọlụga adịghị agwe eji oji demand abịa mpa ya jụọ esi na ọ bịara bịa ịlụ nwa ya akọtaga ka ntakịrị n'aka n'ukwu yes na ọwụ mistake na ọwụ ya eweliwe biko na ọwụ fọt ya na ọ mụrụ ụmụ ọma na ọwụ fọt ya mpa ya sị ya na ọ kparị gị na ọ bịara bịa ịlụ nwa ya lụrụ otu lega ọ bịa na-akọtụzi gị aka na otele just like that na ọ ka ọ batara ebe a file na ọlụ otu ewere ndị ọzọ duo ya ije na omere nwere ike ịkọlụ wedin off ka ewu dịka nonsense na ọ dịka ọ dị irresponsible o were ikpere wụọ mpa ha n'ụkwụ rịọga hit na-agba ya sị ya biko n'okwekwele nwunye ya na biko mpa ya gbaghara ha agaghị ebiri nwaanyị mba na onye ka ha lụwakwara lụcha agba akwụkwọ lakpuru o rughị 6 months nwanne ya nwaanyị buru akpa elu na ya na-alụgachi ọ gịnị mere na di ya na-achụ nwaanyị too much ka ọ hapụ ibi gị ore ka na-agwụ agwụ na ndị ka obi ji gị na ndị ka ya na-aga n'ụlọ ọgwụ a na-agbari na agbaga ọgwụ mgbe niile labụ rizọt kọga one nonsense ọ dị ọda mgbe niile ya tritigo onwe ka ọ hapụ ibi ibe ka ya na-aga ebuli na ya na-alụgachi na this man na ọwụ mpa ya sị na ya elekwa ala nga n'oru na ya sọpọtụrụ ya na ya hụrụ the thing that very day na o mere ihe ahụ nọ na oji n'onwe ya na ya elekwa ala n'oru na ọ dịghị wọdị ịlụ nwa ya na nwanne ya nwa ya n'orukwa ala ọ ya ka di ya n'ugbo gbarara bịa rịọga uri isi gbuo ugwere nga ọ rịọga ebe hit na-agba ya gbudo ikpere na-arịọ mpa ya elege ihe na mpa ha nwere obi mmadụ elege gwa ya sị na ọ na-ekwe ya nkwa na ihe abege na-aga ebe na ya na nwunye ga ụlọ ọgwụ ga-aga triti onwe ha nọrọ ka di na nwunye na ọ na-amagharị mmarị ngorugbo ọ nọ ebegara ihe n'ugbo n'ururu masha ọ marịgo elu amatụ gị akwa ka ọ matụrụ enye ego ka aha gawa ka ahụ ọma ihe ọ na-agabiga na ya rịọga ọsọ mpa ya gbaghara ya mejiere ya na nwanne ya rịọ nwanne ya nwanne ya sorokwe lash na nwaanyị mba nọ mza na ha nọzi ebe 3 weeks ago na nwanne ya nwaanyị na ihe ọ mụbekwara na di ewu ụmụ abụọ 2 boys ka ọ mụrụ ụmụ abụọ 2 boys and 2 boys a wee ejima 2 boys n'ihi na ketoro nwanne ya nwaanyị n'ugbo wee ejima nwanne ya nwaanyị bụrụ kwokwo ejima ga ebe a mụọ 2 boys o ji 2 boys na wee ejima ụmụaka emene 1 year and na onye ka o kporo ụmụ ya abụọ nụtara lo n'ebe 2 weeks ago n'ebe kekekekeke a na-ajụsọ gịnị mere onye ọbụla gbakwute n'ihi na famili ha obi wuru otu enweghị onye ga n'ube nwanne ya onye ọbụla wukputekwe n'ime ụlọ sọ gịnị ya atacha gịnị mekwere na onye ọbụla dị worried ịma ihe mere na nwaanyị mba nọ nwanne nwaanyị gbaghe ọnụ aka na ya nwetara information na di ya tọrọ nwa girl ime ga-erentiere ya ụlọ eteresiri the girl gawa that place ebe wee rentiri ya ụlọ rute jụwa the girl na ọ dị aware na onye na-ebo mega ihe alụọla nwaanyị na ya nwunye the man na home ya ka ọ chọrọ irek the girl akparịwa ya si ya she from nowhere na ya she from his past bịa na ya ma enyi ya nwoke na ya nwa repeat onwe ya again na ya ga like kwe ihe na ege eme na ya respect kwa her old self bide kparịwa ya na ya shi ebe ahụ pụ ya na-ele ote the girl shi na-akparị ya na ọ dị too much mgbe ya na-emere the girl ajụwa esi na ya dị frustrated na asịgodo arị na ọ lụọla di na wote ka ọ ga na-eshi aga visit arị side chick die na ya biko hapụgara enyi nwoke ka ya na-hapụ ime ihe na-adị mma so diti na-ekwezighị ịdị being that all a very young girl obere nwa ya na-erubeghị 20 years ya nwa ya akala anya with iwe ma jealousy ma everything agbaju erishi ya ma the girl akant this girl amanyere ya ọgụ bido dọka chef enyi na ahụ ya kọọ ya ezigbo ihe enweghị nwekọ mmadụ ihe ka ụmụaka ya kọọ ya ihe ka ụmụaka ọwụ baga were efe dọkachiri yiri ote ahụ makpige na kab ya ebuguru bịa eji ụbagadi ya lowe nlọrute na-elorute o rughị 20 minutes dị ya elo dada ebido egbuwe silekwechawu ndụ gbuo ya ji mmiri gbuo ihe o gburu ya ka ya nwụọ nile right ya nwere ịgaga nwa na-awụhụ nwa ya ọwụhụ relative ya naanị na ọ nọrọ information na ele confirmation o ji nke ihe o ji n'aka na truly na ọya nwa ahụ bụ na formal condition eji rentara nwa ahụ ụlọ na ihe dị ya jụa mgbe o gbuga ilu
ogburuchagbu etere ya mma ya ekwebere si enwetacha onwe ka ekoro akpa ya lawa ebe okwu eruola ote nọ steji mgbe ya nọ 4 days later somebody akpọ ya na phone nwanyị olu nwanyị elderly woman mee onwe ya introduce na ya wee eze nwanyị kwuo location ebe ọ na-anọ kwuo forest ebe ọ na-afọsi ebe location ya kwuo that na ya osi ya wo the 5th or 6th generation na eze nwanyị na ọ mara na their family na ya naghị eme ihe magic na ya wee eze nwanyị na-ekwu n'eziokwu na enweghị onye a na-eduhie ya gwabeghị ọgwụ ọjọọ before mana naanị ihe eji agba na spirit of thunder ka ọsọ ngịrị na ihe ọbụla ya chọrọ ihe ya na-enweta na ihe eji kpọ ya wụ ka ọ saa ntị ya mmiri na nwaanyị a bidokwa the moment o mere onwe ya introduce ọ dịzị ka ewere kii gbachie ya nwa ọnụ ọ dịzị ka ya chi ikwu okwu o kweghị ikwu ntị ya bụ egherecha oghe ya na-ege ihe this woman kwuru this woman aga n'ihu mechaa onwe introduce as eze nwaanyị wee gwawazie ya that na di ya puluru nwa ya from school nwa ya ediri school pulu ya from school tọọ ya ime ga-ere ntere ya ụlọ agbadoghị mbọ ka ọ hụ onye mụrụ nwa ọbụda ọ ga-ere ntịara nwa ya ụlọ ụjọ atọ ya nwawụzi nwunye agbarazi ọgụgụ ebe a ga-akụzie nwa ya kọpụgazie ya dị afọ ime na even though na di ya wụ the first man narị nwa ya elu na ọ di ya wụ first man the first nwoke nwa ya na-amara na ọ di ya and na ọ di ya wụ the first man narị nwa ya elu pulu from school tọọ ya ime ga-ere ntịara ya ụlọ denwe ya ebe ahụ like nwa tetara teta ya nọ nga ahụ gacha ihe megenụ ya nwa gbarazie ọkụgazie ga-akụzie dị nwa ya kọpụzie ọbara kọpụzie nwa ahụ n'afọ na madam ya kọlenti ya ọfụma na ya na-enye di ya na di ya 72 hours nke wụ 3 days iji wụchashia na shrine ya na ya chọọ adreesị na ya ga-esendịrị ya dị adreesị na ha bịa na shrine ya ka ya gwa ha ihe ha ga-eme n'ihi na nwa ya ha mere that na ordinary child mana to start with na from this moment na ihe ọ ga na-ahụ problem after problem ya na di problem after problem na in fact no problem ga-achụta ha na shrine ya n'ihi na ya ga-ahara ha mmiri ha agaghị amata na ya ordinary eze nwanyị ya agbanyụ fon ya eji fonu n'aka elege ga-elewe n'onwe na mmiri bege ma wundu ke di ya kụrụ ya pụtabe n'ime ya baa ha na this one ugbo ya gabe na ke dibịa mbụ ya ahụbe ihe ụdịrị ihe ka ahụbe mbụ ọgwụ ya datịna ya ihe ọkpụghị onye allegation onye gị na ya akọpụrụ nwa ya nwopụ n'afọ na ọ dị ya tụrụ ime ọgbọ nwa ya tọọ nwa ya ime gwa nwa ya na ya lụọla nwaanyị ọ gwaghị nwa ya na ya lụọla nwaanyị ma fọzikwa na ya amụọ na nwa ọ ga-ere ntịara nwa ya ụlọ denwe ya ebe ọ ga-anọ mụọrọ ya nwa dena ya nwa nwoke nwunye bịa kọpụzie dị nwa akọpụ ewere nwa ya mere ihe mgbere were nwa ya mmejọsacha nwa ya oyi na ya ga-agwa ha datịna nwa ya ahụ na ọwụ ọdụ agụ ha zuola ya ụkwụ ihe mgbe ọka ya nọ na-ele n'ihi na sisi di eji ekọcha ihe ya na ya gbatọpụbeghị ọnụ ya na-eche selot ya na-ele ebe ya shi baiga n'ebe kere ugbo ya nọ n'ime nga mgbe ọka ya nọ fonu di ya fonu ya ringi onye na-akpọ wuru di ya na-akpọ di ya akpọ ya si ya datịna nwa ya asị ya wee eze nwaanyị okporo ya na fonu ya gwa yes ugbu a ka ya na ya bụ ọjọọ kwucha ọ gwa na the woman okpere n'ọkọtụ na moto ya pakịrị somewhere ka ya gaga gote bred eji elo ka ya pụtara nga ugbo ọwụ na anọda moto akọjala moto esuo ya gawara ya hụkwana dị moto anya moto ya pakịrị ọfụma moto anụchighị ụzọ ka ya gaga banye n'ime shopping mall ga zụrụ mgbe ya na-apụtara akọọla bomba moto ya kọja ya na ya na-atara ya start moto na-ekwe start nwanne nwaanyị si ya gwawa di si na ihe ahụ otu ga na otu tele ya na eze nwaanyị sọ ga-ahara ha mmiri na obidogo di ya nụrụ ga-agbanyụ fon were uba lọta na yard na-eche dịtị jụọ ese ọwụna ha ga-ahụ the woman ya jụwa di ya si ya hụbeghị ya gabe na ke dibịa mbụ ka ya ga-ahụ the woman na elekwe nke wofensi ya di ya gwa na the woman si na ọ ya nwa kọpụrụ dị nwa na ọwụ na ọ gaghị ga-aba nwa ahụ ọgụ na ihe ndị a niile na ọ gaghị pụta na ọ bịa ka ha ga-ahụ ya mara ihe dị involved na ihe dị ka ya na di ya kpụ n'ọnụ ihe ọzọ ha nọrọ na bedroom ọ gbum dụka ihe adazụ sọntịn ihe kara mgbe ha na-agbaba na bedroom ya hụ na POP eji sile bedroom ha adagide n'elu bed ụmụaka nọkwa na room enweghị na room dịtị na-ada hegide ihe shi ụlọ ihe shie a na-elezizi nke o dọkara everywhere ya asacha di etie akpọ landlord si elekere landlord si elekwa ụdịka ihe wụ ihe ka
ele oke nonsense ihe ele how come gịnị kọsịrị ihe ka landlord na-agbago ụlọ agwa ya so na nọta landlord ahụ na ka ahụ expenses dị ma na amadụ ihe kọsịrị that one n'isi ha na-ezo nga ka ha na-discuss gị a na-esele ha ga-emele ha ga nwoke ofu ejim ụmụ ejima bịa gwa emetụ nwatakịrị aka ahụ ya na-achọkọ wawawa nga ka ya na die no conclude ka ha ga hụ the woman problem abịala ọbịala na ha ahụ na ya na ọha wele dị mmiri ka ha gawa ha erute ya di ya kpọọ the woman na ọ direct ahụ otu ha ga-esi abịa na ya na nwunye ebiachi o send the address ha eshi nga fewalie alawala njawụnja tiga isi n'ọhịa nọ n'ime Asaba na ebe ha gawa rute di ya the woman elege na di elege na di elege na di elege na di gwa ha na ha buru mmiri ahụ nọ n'ọkụ ahụ nọ di ya na ya na di eburu ya ṅụọ ya gwa the woman si ya na-aṅụga na ya agaghị aṅụ the woman sọ wụhụ force anyways si di ya na eburu dị mmiri ṅụọ di ya ele the woman agwawazie ya si na ọwụhụ force mana ọ bụrụ na ya aṅụghị mmiri nọ na ya forget ya di na ya nwa anwa ọṅụghị mmiri ya na ya forget ya di entirely na ya gaghachi ha back to this man na ọ gaghị adị ndụ ịkọ ihe mere na ya nọrọ onwe na ọha nwatụgere na di ya ghọrịrị nwa ya tụọrọ nwa ya ime ya onwe ya ga-akọpụga dị afọ ime na ọha nwatụgere na ọwụ na ha aṅụghị mmiri na mmiri a ga-egbu ha egbu na ha welekwe mmiri aṅụ na ha ṅụcha dị mmiri agwa ha ihe mmiri gaga ya gwa the woman ya anaghị aṅụga the woman na-asị oke na ihe ọ ga-akọsị ya na ọ mara eji ya na ọ mara na ọ ga-aṅụ na ya nụkọtakwere di ya again ma ọ wụghị ya the consequences ọ gaghị ebuli ya na enweghị nini Jupiter ga-anapụta from it ya sị nsogbu anọ na o lekwe ekporo na o tele ya bewere ihe ya gwara eze nwaanyị na o lekwe ekporo na o tele ya bewere o tele ya chụgburiwere this man na ọrịa ya ebu ngalugbo every time ọgwụgwọ every time ka eji agbarị na pharmacy na this man eji anya ahụ mash na ọwụ ya nwa dịire gaghị atụgharịwa ụmụaka ime na ọwụ ya nwa dịire bịa tọọ nwa ya ime na-enwe nke ya pa na ihe ya awụ nwaanyị hụrụ di ya n'anya chụgburigo di ya jealousy igbu gị na ya nwụọ na nwa mana ebe o rutela na ụdị ya na o done ya anya na ihe ahụ di ya tụre na ọhụ na ọ bụrụ na ya agaghị aṅụ mmiri nọ ihe ọ pụtara wee ya erughegwala nwoke na nso from this moment na o lekwe madam o kpọrọ kpega nwa ya alawala the woman ekwukwe na okwu ya ebilie shinga anọ n'ulowa lorute buo akpa ya na ọwụ isi echi nweta onwe n'ụlọ ngalugbe di ya na-akpe si ya bịa na ya bịachi na ya na the woman esetụlụla na the woman enyegharịala condition gwa ihe ya ga-eme na ya lọtazie ya gwa ya na enwe ebe ahụ ya na-alụ again n'ihe ihe nwanne ya nwaanyị koga onye ọbụla na-ege bara ghewe ọnụ ya asụ mmiri na onye ọbụla gagacha ọnụ mmiri na-ege ihe a na-akụ mpa ya sị nụkwa nkwa ihe mmadụ na anọ nga anọ na fonu mpa ya ringe ya wo oge nwoke di nwanne nwaanyị n'ugbo kpoo mpa ya na-arịọ esi ya biko na ya mana nwanne nwaanyị ya mana nwa ya nwaanyị akụrụla ihe mere nọ n'ọwa aka ọ na-ekwensu na ebiko mpa ya sị egbe eluigwe gbagbukwe ya na ekwensu n'aka ya gbanyụọ ya fonu na ntị gbuo asha ha esi ya mpa ya sị egbe eluigwe gbagbukwe ya na ekwensu n'aka ya n'aka ekpe ya na ya kpọrọ ndị nwe bịa nara ihe ha kpọrọ n'isi nwa na marriage na ọgwụla na this man na-arịọgidene n'ọrịọgidene nwa mba nọ n'ọrịọgidene na ọrịọla rịọ ihe a na-akpị ohia ọfọrọ ka okpu ugele nke ọ na-arịọ na-asị anapụ nwunye la na ya ga-anwụ anwụ a na-ajụ nwunye nla na ọ ga-anwụ anwụ ka e kọndishọn eze nwaanyị jiri hapụ ọ chọghị ikwu that part ihe ọ ma nwunye eluwa ụmụnne m nwanne nwaanyị sị na ọ nwanne ya ka ihe nụ metụtara na ya ga-ewere vidio na buru ya ka ofu ga-agbotowere nwanne ya send ya the link so o lere edele ogere edele gụrụdele kọmentị na enwe ihe ụnụ ga-agwa nwanne nwaanyị na ụlọ mgbe na ọ dị emotionally destabilized na onwe ọ banye n'ime ụlọ before ibe ha na ahụ ya n'anya once in a day na echiche iwe na ọnụma na nwanne ya ghọtachaba onwe ya mana ya ga-esendịrị ya this thing forward the link of this video na ụnụ biko dodele ya nwanne nwaanyị na ndụmọdụ na ọ wụrụ unu ulehi unu ga-enwere gwagide okwu ka mgbe mmadụ na-agwa nwanne na ya laikiri nwanne ya nwaanyị ahụ na onweghị nwe nsogbu ụmụnne m ịnụ ngalugbo ewu nwoke lege m anya ewu nwaanyị lege m anya ga-ewuru nwoke ịlụọla nwaanyị chikpo ụkwụ gị chikpo ụkwụ ṅụ ụfọdụ ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa taga ahụhụ ta gabigage 1 or 2 wo ihe nne na nna metere before alụọ di ọ n'ime marriage ụfọdụ ihe ụmụaka na-agabiga today ma agaghị n'ihu ma emeghị ọfụma ụfọdụ dịka na wụrụ ha ụkwụrụ ụfọdụ ụmụ agbọghọbịa ihe nwa agbọghọbịa etopụta ma mma maga tọọ ntị problem awụrụzi bịa lụọ ọnụ di ọwụ na agwa ya adịghị mma kama ahụ onye ahụ ya dịka ọwa ekpo ya na akaja akala ha je ndị nwe ọ gịnị butere ịtụrụ anya ala ọwụ mmehie nke ndị nna mmehie nna ọ mmehie nne metere
wuhie with the fault. Ịnụngalụ gbe ịlọla nwaanyị chịkpọ ụkwụ n'ime ụlọ. Enweghị otu mkpụrụ uru ị ga-erite. Enweghị ofu mkpụrụ uru ị ga-erite. Na that 5 minutes, 10 minutes joy. That 5 minutes, 10 minutes enjoyment. Once ị nyụrụ aha agbada ọṅụ. Mana enweghị reverse mode. Enweghị gain. Not even one. Gị lụọ nwaanyị chịkpọ ụkwụ n'ime ụlọ. Ọ bụrụ na nwunye ya na-emete, si ite ya na unu discuss ya. Madam ọ na ịlụọla di, chịkpọ ụkwụ n'ime ụlọ. Kedu ugbo na gị werekwanụ nwaanyị ibe m nọ ngala na. Ọwụ ha akọrọ ṅụ nkolekwa ebe enyi nwaanyị dị nọ gị kofewalie gawa ebe ahụ gawa ọgụ. Ihe awa adult ka ị na-alụ. Ọwụ ha ụmụaka, ọwụ ha nwa nwoke. Ọ na-eme ihere na ịpụtara nwaanyị pụtara na-alụ ọgụ. Dimkpa nwaanyị bọọlụ ọgụ gịnị na-esere ha? N'ihi nwoke dimkpa nwoke nụrụ adult na-eme ihe masịrị ya. Enweghị onye ọnụha under spell. Enweghị ihe o ji anya ọcha ekpe ọ mana ya lụọla nwaanyị gbapụrịrị nga edezu ya gakwuru obere nwa nọ skuul tụọ ya ime gere ntere ya ụlọ denwe ya ebe ahụ. Ọma na nne nwatakịrị wagụ ihe nne nwatakịrị wobi ala anụ a na-akata ihe nọ na-anata otu onye ọbụla kpachapụ anya na ọ na-ejiele ihe ụbọchị adịghị ha mma na onye ji nwaanyị chịkpọ ụkwụ nwaanyị ji dị chịkpọ ụkwụ chịkpọ ọnụṅụ ọ ha nọ n'ọnụ ụmụnne m ọsọ nwanne nwaanyị ga-agụ kọmentị onye ọbụla kwa uche obi ya udo dịrị ọnụ.